You see, I get the matter, carry Queen of African culture, and today I am live in Enugu Ezike. As the Enugu Ezike sons and daughters are celebrating their culture today, I am live here to witness it. As you can see, they are well set to celebrate their culture in a unique way. Culture is people's way of life. They are really celebrating it in a rich way. Culture has its own unique style. Culture is one thing that brings people together to celebrate in a unique way. So here, I am live to witness it and share it, each and every one of you out there. So follow me, guys, as we're taking you around to show you everything that's happening here today. I see the mayor get the mask and craft, the Queen of African culture. As you can see different masquerade, different cultural attire. They are all trooping in different unique cultural ways. So guys, let's see how it goes. Come on, it's gonna be wow. Don't forget to follow me on my social media handle, Facebook, Instagram, and YouTube. Wow, see the way they are dancing the other side. Wow. Yeah, let me take you around. Okay, let's go. So I'm taking you guys back to show you everything that we are happening here today. The unique culture of the people of Ezike today. They are going to be celebrating it well. We have fun today. Let's go. All right. As you can see, the Ezike sons and daughters are here live to celebrate their culture in a unique way. You take a look, they're all gathered, coming from different 36 communities that make up Ezike. They are all here to celebrate their culture in a unique way. So guys, I'll be taking you around to show you everything that will happen here today live.
Ehambo Ogbonna Gabriel, Elder Ogbonna Gabriel from Oda Enugu Ezike. Anyị na-asọ na mmemme emere this year danye oyi n'obu. Ma ikpere anyị bụ ma ọ dịkarị m oyi afa ya abịa na mmaji kwuru mmaji n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ya bụ mmemme gbasara ya bụ culture na mme ntana gị nwere ịkọwara anyị ha na anyị ji mana culture na-ekwu na culture bụ njikọta ọnụ mmemme ime obodo ọdịnala ma ọdịnala anyị bụ efulefu ka ọ na-aga n'iru more and more n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Udabana no madano dominya marabasa na mabo. Agaza chugwa jabja mana gbebile man ge kanya. Modu migiri deje. Adige kwena na shuso ona ga moyo ruro kporu. Ngore gbere ka bo shoga di ko ipotege gbere ka shoga ira badu magu ka sho mefa. Weze wasa da majogiri egbojo ba magu ojeje ka ba ya. Mogiri. Good evening, sir. Yeah, good evening. Hambo Dimas and Craft. Okay, Hambo, Chief Doctor Eusebius Ekere. Good memory, remember that Umaru Jurayo is Ihe meron tabo Enugu Ezike Day, and Obi till 4 years ago, where people in the diaspora decided that now our culture is dying and we needed to revive it. So we did a festival to showcase our culture. So we tried to do it again this year. But this year, Naganeme and Umes Koba in diaspora, in collaboration with Enugu Ezike United Development Forum. So we started today with a marathon race just to show people that we need to be exercising. That exercise, but for people to learn how to keep fit, you know. But today is about Enugu Ezike having fun, having a cultural day,
people that have not seen some masquerades to be able to see it today, and that's it. And that's why you can see a smile in everybody's face today. How do you think we can use culture to unite each other? How do I take what? How do you think we can use culture to unite each other? Oh yeah, unity is one of the key things we did today, because if you look at what is going on today, we have some masquerades from their cultural background. We have some masquerades that are Christian masquerades. We have some musical troupe from different angles. So this is projecting to people that actually the Christians and the traditional people can come together and do something. You know, together. Yeah. Thank you very much, sir. I appreciate your time. Thank you, sir. Thank you. Yes, so as you can see, the Enugu Ezike sons and daughters are here celebrating their culture in a unique way. They're having fun of their life here, man. Yes, so different cultural masquerade were here live to celebrate culture with them. Enjoyed myself today. A lot of fun here. Yes, so when you talk about culture, it happens here live. It happens here live. Yes, so
Yes. Igwe. Thank you, gentlemen and ladies. I hope we are enjoying ourselves to the fullest. It is called unwinding for the new year. Winding. We are winding for the new year. Thank you. Obollo-Afor Gurute, you're welcome. Good evening, sir. Onu dagan. Idaga. Aha mu di masa ka gube di marag. Okay. Gube di marag. Mejugu Simon. Undu Ma Enugu Ezike. ma chelu. Eba Enugu Ezike. Ere gunu no ezo yo itana. I na happy na bi antaba eme omena festival na be Enugu Ezike. No match ma ni ade represent too much no wa begenu. Ma nda nwuri ni ha na meta. Yes. Kere ga bụ mmemme ejikọta unu ụmụ n'ọnụ. Ihe anya na-ekwu na ọgbagbasa adozu oje na WhatsApp na anyị na-eme na ọma nwuri zuru mgbe ile na oje na WhatsApp ndị be anyị nọ outside mara ya na-eme ba anyị ga na Chukwu bachu nyere ka mere ka afa ha ba anyị ojikọtara nwa ọnụ. Yes. Darun. Anyị sị baba nọ imanụ nta. Darun. Dancers. Darun. Yes, sir. Yes, sir. Yes, sir. Yes, sir. Le professor. Yes, so guys, so you see, looking at the background, you see that yes, I don't need to tell you that they're here in different communities are here to celebrate their culture today in a unique way today. Omo Ezike, I love your culture. I love your full culture. Wow, let's go. It's fun. I'm having the fun of my life today. Like when you talk of culture, they say culture is the people way of life. I'm having fun here today. When you talk about culture, wow, it's mad here. Let's go. Okay, guys, so this is the Korondo. This is the part I used to like. Let's go. This is the part that I love so much. Let's go. Let's see how they're dancing to celebrate their unique culture. Today we talk about the Korondo. So, thank you, sir. You can't do anything without the Korondo. When you talk about culture, you can't do anything without the Korondo. They're here live to dance and celebrate. Eso.
You can't discuss culture without Ikorodo. You have to involve it inside. Yes, it's fun. I'm with them and crafts. Give it to Mary. Chukwemeka Alison. Yeah. Yes, anyị na-eme cultural carnival comprise ụmụ nwoke, ụmụ nwanyị, ndị ihe omenala, ndị ihe n'ụka, ndị jini, ndị ji ego, ndị na-ejighị ego. Ọha ile ha na-abịa together today to see that anyị nwetara onwe anyị ka o kwesịrị. Yeah. Yeah, the way we should beat it is the way she imagine it, and the way we are even more because we are doing it open. Imagine Obunano Umbe enwere emone by and enwere issue was another omenal. But we are trying to tell them that no we here level. We are one people. And no, here they believe now. Then we should all have to believe in your belief. Even when you come with somebody, politely tell the person no you koi, mono you koi, not able to force anybody. So the one she imagine here, I should chan, then the man we can bring everybody together more and more because the most important here in Abadina, when from this community, this town. For 15-20 years. So, but I know that family in Abia behind. If you made or have a big man, a very wealthy person, man and the baby. If you may or have a middle class, man and the baby. If you may not have anyone anything, man and the baby. So it will be very hungry in you. And people will be asking for something like that. Your children abroad, your wife will be saying, when can we be among of these people named here? So yeah, so now you know time very well. On our spread, and if no man this one now carry the past one. So and even more organized. So we are coming together and we will keep progressing. So giving when you are one solid in the man and no can end in solid then no aging 25, 30 being no when you are one pasado culture no menal no be or John. Yeah. And I question what Thai culture when I because now like I based in US. I teach my children about culture, about our culture, what we believe in, what we look like, how we look like. After some time, you know, more Nepal, you have no cabia, which I know with that experience. I'm not sure on a dark. So all those things is what we teach them, and then don't know here and already. Then I could say that they should have hope and try to make things out of nothing. Because Nigeria is difficult, but you can't just relent. Is a place, a country. You can't just say that you are a graduate, you go and sit down and get something. No. Before you finish your education, before you come out, try to learn something so that you can use it or follow it or take it to support your life, because a job is not all that everywhere. So we are just encouraging that everybody will come together to understand. If you are seeing people like this, you learn. Especially if you see here, you see about how many billionaires that are here. You think about how their life started, how they're living their life. Did they just go and plot money from somewhere? No, they started from graduate, from scratch, making it up. So it will encourage them that you can make it up. And if you see them also sitting here with this crowd, you know that no matter how big you are, how the level you get, you can still sit down with your people. Yes, exactly. Thank you very much. Thank you for giving me your time. Thank you. I appreciate that. Thank you.
Daruno, good evening, sir. No dagan. Daruno. How you doing? Na idaga. Admoy, Kubeji mar. yeji mar munum. Amunze ojena nwa one of amechara. Kubu mbe mun deme ntonu le no gbo ezi oyo. The maybe na me ezikoba cultural dance. Okay. My bunya no on uniform. But izuaba of amechara. We were invited to come. Gede ga ya mmemme na ejege, gede ga emegegbe. Mmemme na sonu no ndo na vute. Ndo bla vutere egwu ha nwere ma udochire. So mama ndo ka perform. Na ta kile kome hebe ndo nja kwado kome more and more. Ibi nwere igwa anyị gbasara omenala Ezike. Omenala Ezike. Ucheji ejikọta onwe n'ọnụ ya na ọnọdụ n'ụlọ. Ye nya de me ha nya bụ dikete na mere tondo blega na awota onwe o my ga na awota culture anyị. So ka isheme onye ọdụ na ga na edobe iwu na usoro Ezike. Ọ bụ ga ji ebe na eme. Daru nice my ba no daru. Daru. Thank you very much.
Okay, so guys, as you can see from the background, you see that there are a lot of different masquerade here. They are here to celebrate their culture in a unique way. You see that the sons and daughters of Enugu Ezike, they came out in quantity, they came out in multiple numbers, they came out in large numbers to celebrate their culture today. According to them, culture is not a bad thing, because they're here to celebrate their culture in a unique way today. So guys, let's go. Yes, so different cultural groups are here to celebrate their culture today in a unique style. Yes, so see that they are dancing to celebrate their culture today. Adumoy. Oh, I'm Jano. Good moment, the men tie no, Eddie taken Tana. It's called bad day by name. It's called bad day. No, it's called by your guy from Mumbai. Manila food room one. They are as I of day and another person. Oh, we're uncle. No, can you shake a kind no more not did. Come on, come at one. Amen. Ya mmemme ejikọ tu ụmụ ọzọ. Jikọtara anyị ile ọnụ. Ya jikọtara anyị ile ọnụ ezikọba. Ụmụ nwere ga na-agwa ndị na-esolite azụ na-agbagote mere na afọ a ga-abụ nna anyị. Ndị na-etolite bụ onye ọdụdụ gba mbọ zụma nwa anụ ekwo. Onye ọmeze izugbe kwado mmiri eme na-anọ bụrụ ihe. Onye ọmeze ọ mara ihe ọ bụ. N'ọbụ eme mgbe ndị isi nri ọ bụ ka ji ya kọrọ ndị mọrọ. Gịnị ga na-agwa ha gbasara omenala ime na omenala abụghị ihe ọjọọ. Omenala dị ma onye omenala dị ụka bịara abịa n'Enugu Ezike ha amaghị ụka n'ọbụ omenala omenye na anyị meji omenala dị omenala bụ anyị budo ime obodo ji mara mụ ka eze Evrad nọ m na-eso ka esoro ogwuli ọ bụrụ ka bụ iso soshik ma ọ bụrụ omenala bi nọ awụ ilu kwa bụ na tukwu na imeji ebe atọ n'ime abalị nna ahụ esoro nna ha mbụ Lawrence abụghị ndụ nke ewe omeda anyị bụ omeda
and Darren. Remember, Nemule, no Bezana. Ana m ekele unu anyị na-eme ememe Enugu Ezike culture Enugu Ezike ya bụ ya nọ na-ata ihe m na-akwa gbasara ya bụ na ọ bụ omemme ihe dị n'ọdịnala Enugu Ezike na omenala dọ ya ome ọ ya bụ ya nọ na-ata ya ọ na-evute ihe ochie gara aga mmadụ ikpeazụ ya mara ihe dị na omenala ya bụ ya bịa ma ngwuri egwu ba bịa nta ya ka mara ihe dị na omenala na oyibo ga na-eme ka abụla amara ihe omenala bụ ma anyị bụ ndị Igbo ya bụ anyị bịa ntanya ya gwa ndị na-esolite gbuga amaghị ya bụ ihe mụchi na-esolite gbu ụmụ mgbe ọtọ gụte ụmụ ya ga na-esolite gbasara ya bụ omenala na-asị omenala wee na-ekpokọta mmadụ ọnụ ihe m na-agwa ha bụ na omenala na-adị mkpa na-akọwa nụte nna nna na ka o jebetere ka echi ya mụta nne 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 na ọ na-adị mkpa hụ m ka mara mana ama omenala Takeshi bụ nwatakịrị ugwu Takeshi anụ nwere Takeshi esolite blachilaka na ihe ọjọọ na omenala abụghị arụ na ọ bụ ihe dị anyị n'obodo ba na-eme ya bịa ngwa arịghị dị ka ụmụntakịrị bụla emeli achilaka na ihe ọjọọ na ọ bụ omenala bụ ngwuregwu na-achụzụ ihe ọjọọ echi na-efe efe ọgwa na ata atụ omenala na-achụzụ ma eji agbafe na-eche anyị bụ mmadụ ya bụ ihe nwere ka okwu ọgaranya ezikọ ọba uroshi sokuda na eze odowod na gulopuli n'ihe a na-eme da anyị nsọ ma anyị chetara omenala anyị gara aga ma ọ lachitekome ka a na ochie ya adịdị bifọ kpọtara ụmụ nwaanyị ndị Uroshi Women Association Uroshi Women Association. Okay guys, from the events that I witnessed today, the cultural celebration that Ezike sons and daughters did today to celebrate their culture in a unique way, yes, I can attest to it that it was fun, it was mad fun. So guys, see you in my next video. I still remember getting mass and grab the Queen of African Culture. Don't forget to follow me on my social media handle, Facebook, Instagram, and subscribe to my YouTube channel as well. I had mad fun today. It was fun and wow, I really enjoyed it and I had fun. We came out in, I can't count. They came out to celebrate their culture and it was mad. Like, oh, let's go. I had fun. Let's go. All right.